Aneze ndị ọma Unabolachi asị mụ n'ụtụtụ ọma nọ kedu ka ekesi anyanwụ n'ebe ahụ n'ugbu a na-ega ntị n'olu asị m nke onye chiri ya zere anyị ọtọrọ na nketa n'ihe anyị bụ akwụkwọ akọ nketa bụ Wednesday abalị 24 nke ọnwa Febụwarị 2021. aha m bụ Chinonso Ogoji. Ndewonu. Na mbụ ka anyị ji akwa akọ Vanguard ebe anyị hụrụ isiokwu ndị a. Ndị gọvanọ kwesịrị ịkpa ego ole ha ga-akwụ ndị ọrụ ha ya ka ụlọ nzukọ nnọchiteanya ala anyị na-ekwu. Maka ịrụ ọrụ n'ụzọ iwu megidere, ọchịchị steeti Lagos emechiela ụlọ ahụike 16. Maka ịnabata ndị isi nchekwa n'oge ochie, ọkwa nnọchiteanya ezughị oke iji kwụsị nyocha ụlọikpe ICC ya ka PDP na-ekwu. N'ihi mmachi cryptocurrency, anyị zọpụrụ njem maka ọdịmma ụmụafọ Naịjirịa ya ka Emefiele na-ekwu. Abariba akatọla mwakpo ahụ emere n'ụlọ ọrụ ndị uwe ojii dị n'Aba ka anyị chọrọ na Vanguard n'ụtụtụ a. Na disọnụ ka anyị hụrụ ndị a na-ega n'obi amapụrụ ụnụ n'ihi ego ndị anyị na-agbaziri ya ka ọchịchị etiti na-agwa ụmụafọ Naịjirịa. Ndị agha ewerela mate gbuo ọtụtụ ndị otu Boko Haram na steeti Borno. Enweela obi iko n'elu na Aba dịka ndị okpukpe gara wakpo ụlọ ọrụ ndị uwe ojii atọ gbuo ndị uwe ojii. PDP akwala APC emo maka ịgbatịkwu oge ndebanye aha ndị otu ahụ. Ebe ndị ọkpa egbe atọrọla onye eze ọdịnala na steeti Rivers. Ndị ntorobịa ala Igbo adọla Okorocha aka na ntị megide ịkpali ọgbaghara na steeti Imo ka anyị chọrọ na Daily Sun n'ụtụtụ a. Ọgbe na Punch ka anyị hụrụ nke a. Ụlọ nzukọ nnọchiteanya nabatala ndị isi nchekwa ọhụrụ ala anyị. Ụlọ nzukọ omeiwu kwa ala anyị anabatala Buratai na ndị isi nchekwa oge ochie pụrụ apụ dịka ndị nnọchiteanya ala anyị. Mela SARS otu panelu ndị ikpe steeti Lagos akpọla onye isi ndị uwe ojii ala anyị oku. Ndị agha isi ekwu ọnwụ na Aja Delta eyiela egwu ịwakpo Abuja na steeti Lagos. Agha anyị na-ebu megide ndị omekome abụghị nke lekwasịrị anya na agbụrụ ya ka Akeredolu na-ekwu. Sọnde Igbo na-ekwuchitere pasentị 99 nke ụmụafọ Yoruba ya ka Fani Kayode na-ekwu. Na The Nations ka anyị hụrụ isiokwu ndị a. Ebe ndị omekome egbuola ndị uwe ojii abụọ na Akwa Ibom. Anyị ga-akọ ọnọdụ enweghị nchekwa isi abụ okpu n'ala anyị ya ka ndị gọvanọ ala anyị na-ekwu. Ndị ọrụ ajụla atụmatụ ikpe ka steeti ọbụla akpa banyere ego ole ha ga na-akwụ ndị ọrụ ha kwa ọnwa ka anyị chọrọ na The Nations n'ụtụtụ a. Na Daily Post ka anyị hụrụ ndị a. Ezutere m Buhari n'ihi mbọ m na-agba iji gba megide ọnọdụ enweghị nchekwa ya ka Uzodimma na-ekwu. Ọchịchị Buhari amarala ebe mgbaba ndị ọkpa egbe na ndị oji egbe achịnama ya ka Sheikh Gumi na-ekwu. Iko nyere anyị gọvanọ ndị na-akpali ọgbara na steeti ha dị iche iche mkpịsị ogologo ya ka Mieti Ala na-agwa Buhari. Maka ịkpọ gọvanọ ikpeazụ onye aṅụrụma Smart Adeyemi bụ ogbu arụ ọbara ya ka Dino Melaye pịasịrị onye senetọ Okogi maka ịkparị ikpeazụ n'ụlọ nzukọ omeiwu kwa ala anyị. Na-erela ụmụafọ Naịjirịa ya ka PDP pịasịrị ụlọ nzukọ sineti maka ịkwado nhọpụta Buratai na ndị ọzọ dịka ndị nnọchiteanya. Ụmụafọ Igbo ejidela ọkpọ ndị dịka onye isi ndị uwe ojii na kwado akwụkwọ ala anyị mana ha gbara ọnyụpa ilebara mpaghara South East anya ya ka Ngige na-ekwu. Na New Telegraph ka anyị hụrụ isiokwu ndị a. Ndị ọkpa egbe egbuola mmadụ atọ na Katsina
tọrọ ụmụ nwaanyị na ụmụntakịrị itoolu n'ihi ọnọdụ enweghị nchekwa. Isi obodo ala anyị ga-achụpụ onye eze ọdịnala n'oche. Ihe ụfọdụ ugbu a bụ naanị nwatakịrị ihe ka Naijiria kụkpọọ ya ka ndị bishọp Katọlik na-ekwu. Ọtọm na-egbochi steeti Bauchi ebubo inye ndị oji egbachina ma aja n'ukwu. Ikpeazụ ka anyị hụrụ nke a na Telegraph. Naijiria na-eche ọgwụ mgbochi nje okoro nde 4 ya ka otu PTF na-ekwu. Na Tuesday ka anyị hụrụ ndị a kpọtara m ndị agha n'ọlụ iji chekwa ndụ na ngwongwo ọha na eze ya ka Uzodimma na-ekwu. A haziri ọnọdụ enweghị nchekwa iji bibie Naijiria ya ka Fayemi na-ekwu. Ụlọ nzukọ omeiwu ukwu amalitela inyocha ndị isi nchekwa ọhụrụ ala anyị. Enwela ọgbaghara n'ụlọ nzukọ omeiwu ukwu ala anyị dịka Adeyemi kpọrọ aka na-achị steeti Abịa onye aṅụrụma. Elekwanụ mkparị na Tribune ka anyị hụrụ ndị nke a. Ndị Fulani na-achị na mma na-alụ ọgụ agbụrụ ya ka Gumi na-ekwu. N'ihi ọnọdụ enweghị nchekwa, steeti Kwara na Naija ga-ahazi ọgbakọ nchekwa ejikọrọ ọnụ ka anyị hụchara na Tribune n'ụtụtụ a. Ọ dị mma n'ịga na Tribune ka anyị hụkwara isiokwu ndị nke a. Ndị gọvanọ nabatara mkparịta ụka na ịdị n'otu iji weta ọnọdụ enweghị nchekwa n'isi njedebe n'ala anyị gba gburugburu. Atụla mgbagbu n'igwe kpapụ mgba aghara na Maiduguri steeti Borno ka anyị hụchara na Tribune n'ụtụtụ a. Na white paper ka anyị hụrụ isiokwu ndị a. Abụrụ m gọvanọ afọ 8 mana enweghị nwa afọ ime ọbụla m nwụchiri. Abụrụ m gọvanọ afọ 8 mana enweghị nwa afọ ime ọbụla m nwụchiri ya ka Okorocha na-ekwu dịka ọ sịrị na gọvanọ Uzodimma nwere ike ịkụ afọ n'ala nyere usoro ọchịchị ya. Gbakwunye na n'ime mmadụ 14 kpọpụrụ n'ụlọ ikpe n'ụbọchị Mọnde, ọ bụ naanị mmadụ 2 n'ime ha bụ ndị enyemaka ya. Gere na akụkọ gọvanọ Uzodimma ga-abanye PDP n'oge na-adịghị anya ya ka onye isi oche ndị otu ahụ na steeti Ebonyi na-ekwu. Kpọmkwem na Anambra Express ka anyị hụrụ ndị a. Ụlọ nzukọ omeiwu steeti makpọrọ kọmishọn okwu ego na ndị ọzọ oku ka ha wụchaa n'ihu ya dịka onye isi oche kọmiti ụlọ nzukọ ahụ Obinna na-akpọ oku maka mwulite ego steeti na-akpatara onwe ya. Opoka enyela Okorocha mbirimbi oge abalị 2 iji rịọ Uzodimma mgbaghara dịka ha na-eyi egwu ịkpọghachi ya azụ site n'ụlọ nzukọ omeiwu ukwu ala anyị. N'ịgafe na Midweek Frontline Express ka anyị hụrụ isiokwu ndị a. Esunyekwala ime ọkụ, esukwala ime ọkụ ya ka otu AA na-agwa Uzodimma. Uzodimma etoola ọchịchị etiti maka iziga ndị agha n'ọlụ. Ọgụ Okorocha laghachi n'ụlọ ikpe okpecha ọgwụ ala anyị chọọ ka akpatuo Uzodimma ka anyị hụchara na Midweek Frontline Express n'ụtụtụ a. N'ikpeazụ ka anyị ji akwa akọ Nigeria News Point ebe anyị hụrụ ndị a. ESN Eastern Security Network ọchịchị steeti Metola Buhari n'ihi ọnọdụ nchekwa nwere n'ọlụ ka ọ dị ugbu a. Ndị obodo Idata kpọọla oku ka anwụcha enyemaka Uzodimma n'ihi mbọ ọ gbara igbu Okorocha na Owerri. Anyị chọrọ na Nigeria News Point n'ụtụtụ a. Ndị ọmụ bụ n'ebe aka ga-ọsọwa na nke taa n'akwa akọ ndị bịara ahịa n'ụtụtụ taa n'oge na-adịghị anya anyị ga-eme ka ụnụ marịsịkwa ga-ereba na nke taa n'ihu mmanya bụ Igbo Ezukọ n'ọkwa n'ebe a na-ege ntị na redio ọha na eze Darlin 107.3 FM Owerri. Ndewo nụ maka ịnọnyere anyị. Ihe dị mma n'anya gbara ndụ, onye ihe ọma na-adị mma bịa nara anyị aka. Darlin FM 107.3 Owerri bụ ebe a nọ, hapụ redio gị ebe ahụ. Ọhaneze ndị ọma ekelekwa m n'ọzọ
anya ọchala ụgbọ ihe anyị bụ Igbo Ezukọ nke taa bụ Wednesday abalị 24 nke Febụwarị 2021. aha m ka bụkwa ihe ọ bụ Chinonso Ugoji. Na nke taa isekwa chọrọ ilebanya bụ ihe banyere ụlọ ọrụ Entraco. Okwe m n'ọnwa Ọgọst afọ gara aga ka gọvanọ na-achị Imo steeti ya bụ gọvanọ Hope Uzodimma nọrọ n'iwu ka ndị ọrụ Entraco si n'okporo ụzọ enwere na steeti Imo wezuga onwe ha nakwa n'ime ogbe dị iche iche enwere na steeti na mpaghara Owerri mepere emepe iji hụ na n'ihi na o nwetara oke mkpesa n'oge ahụ banyere ụzọ ndị a si amaja ndị mmadụ aghara kpọmkwem n'isi obodo anyị abụ Owerri. mana na nso nso a ka anyị bidoro hụwa ndị ụlọọrụ Entraco gburugburu Owerri a mepere emepe dịka m jiri anya m hụ ya ụnyaahụ kpọmkwem na Amakọhịa ebe ha ji mpịa ebe ha ji ụtalị na-achụsa ndị na-ere ahịa n'okporo ụzọ kpọmkwem n'okporo ụzọ asịrị Owerri gawa ọlụ kpọmkwem tupu gero n'akụkụ flyover bụ ka m hụrụ ha ụnyaahụ dịka m na-alụ ọrụ. Emere taa anyị na-ajụ gịnị ka ị chere ọnọdụ a pụtara nye ụmụafọ steeti Imo dịka nọrọla n'oge mbụ kwụsị ndị a ịpụta n'okporo ụzọ tụrụkwa n'oge dị ugbu a enyebeghị amapụghị ọkwa ọbụla n'ụlọ ọrụ mgbasa ozi n'ụdị ọbụla iji kwuo na ndị a ga-alọghachite azụ n'okporo ụzọ anyị ha ndị e nwere na steeti Imo. Mana ka ọ dị ugbu a ndị apụtala ọzọ ụfọdụ na-enye mkpesa na ha na-awakpo ndị na-akwọ ụgbọala na-emekpa ahụ n'ụzọ dị ukwuu dịka ofu onye kpọrọ anyị ụnyaahụ dịka anyị na-eme ihe omume anyị bụ ị na-egekwa mụnwa jikwara anya hụ ya dịka m siri kwunu n'oge mbụ na Amakọhịa ụnyaahụ ebe ndị a na-eji ụtalị na-achụsa ndị na-ere ahịa n'okporo ụzọ. Ya mere anyị na-ajụ n'ụtụtụ a gịnị ka ị chere banyere ọnọdụ nlọghachi ndị ọrụ Entraco n'okporo ụzọ anyị atụmadị n'ogbe Owerri mepere emepe na steeti Imo. 08150501073 bụ akara ekwentị anyị, ọzọkwa 08150501073. Dịka m siri kwuo na mbụ n'afọ gara aga kpọmkwem n'ọnwa Ọgọst ka aka na-achị steeti Imo gọvanọ Hope Uzodimma nọrọ nye iwu ka ndị ọrụ Entraco pụọ n'okporo ụzọ dịka o nyekwara ndị uwe ojii ntụziaka n'oge ahụ ka ha nwụchie onye ọrụ Entraco ọbụla ha hụrụ n'okporo ụzọ ebe ha na-arụ ọrụ ha. Mana ka ọ dị ugbu a ndị alọghachila azụ n'okporo ụzọ na-emekpa ma ndị na-akwọ ụgbọala ma ndị na-ere ahịa n'okporo ụzọ na-emekpa onye ọbụla ahụ kpọmkwem gburugburu Owerri mepere emepe. Ya mere anyị na-ajụ n'ụtụtụ a kedu ihe chere banyere ọnọdụ nlọghachi ndị ọrụ Entraco a n'okporo ụzọ? Kedu ihe chere nke a pụtara nye ụmụafọ Owerri tụmadị ndị Imo niile na-azụ ahịa ha nakwa ndị na-arụ ọrụ ha kpọmkwem n'ogbe Owerri mepere emepe ya bụ n'ebe a? 08150501073 bụ akara ekwentị anyị ọzọ n'ụtụtụ a. Ị bọọla chi? Ee, onye nke mezi okorobịa ọ makwara gị mmenu nwanne agwa m onye na-amụ ọrụ ndị Igbo chie m onye iberibe kọndọktọ ihe fegburu onwe ya n'aka ịhụna ndị a na-akpọ ndị Entraco eriela nga onye nwe ga-ama eriela nga onye nwe anyị ga-ama and oke a na-eri onye mụ anya. Ihe m chọpụtawo ịnụpụ isi n'iwu onye isi ya bịaruo na redio ugwu ya kụrụ n'elu ya kụrụ n'ala ihe chebe ya ebe ga-emepere kebe ka ihe niile wachi achị nwanne ka ị hụrụ ke ntakịrị ka eji anya m hụ mkpụnye nga anya mmiri ga-agba n'anya. Ihe mere nwaanyị rego mkpụrụ osisi ya ndị nwaanyị akpọ nwa n'azụ ọ bụrụ mkpụrụ osisi akpa anya n'ala zọ were ụkwụ dị mkpa nwa okorobịa were ụkwụ lee ihe mmanya pụrụ isi zọwachia n'ọzọ ịhụrụ Imo steeti anyị nọ. Ana m ekpere ekpere Chineke nna ma ndị ọchịchị ma ndị a na-achị achị ma onye ọbụla na-eke olu m na ihe kpekpe ka ihe mere na 1996 laghachi Imo steeti bikos mkparị adịmatụ ụmụ jiri ala Owerri ndị ya gaziri gị ya gajigbọla gị nwanne. Hụla na ya ndị ọrụ Entraco bikonu ihe na-asa n'anya ọ bụ ụnụ ka anyị na-ekwu maka n'ụtụtụ ama m ụnọ na-egekwa ntị n'ụtụtụ a bikonu ihe na-asa n'anya dịka ụnụ na-arụ ọrụ ụnụ nke ụnụ pụtara n'ime ogbe ka ọ dị ugbu a. Ị bọọla chi? Abọọla m chi nwanne m. Onye ọma m Uncle JP. Ị bọọla chi? Echere jụ Imo steeti o buru ibu karịa Naịjirịa niile oge jụụ na ndị na-eme mpụ na-agagharị na mmadụ nke gọọmenti aka ahụ ha. Gọọmenti nyere iwu Entraco achọ nzukọ ịhụ ha n'ụzọ kpọrọ ụra ha ịghara ugbu a n'ime Owerri adịkwa ntakịrị Owerri ebughị ebu Entraco apụtakwara na-akpagharị. Gọọmenti agha sị na ahụ ganwụ ndị a polisi ahụ ganwụ ha ihe mfere weziri ndị a mee atọpụtakwara ma aba gọọmenti ọgwụla ndị asị ha pụta ihe eji ya nyemahụ ndị mmadụ nsogbu maka ihe ụzọ ha abụọ n'ihe na-ebịa oke ha bịa n'ụlọ ọrụ gọọmenti si apụta ha ji n'obi Chineke rụọ n'ọrụ. Ọ bụrụ na gọọmenti si apụta ekwesịghị ụra
ịdị na-emenwu ndị mmadụ ji obere ikikere nyere ha ya na-emenwu ndị mmadụ kemgbe a ga-ajụ gọọmenti bụ ha si apụta nke abụọ gọọmenti akọntrolu ha ọkwa na ọnwụ gọọmenti si apụta ndị polisi ewu eme ha arest ọ dị mma ya gaziri gị nke Ifeanyị okwu ọ sị na ọ bụrụ ma ọ bụrụ na ọ bụ gọọmenti nyere ndị ikikere ịpụta n'ama na ndị uwe ojii kwesịrị ịga nwụcha ndị ka e nyeburu n'iwu n'afọ gara aga ọ dị mma 08150501073 bụ akara ekwentị anyị Bọlachi nọ nso oge ọjị ya gaziri gị ọ dị mma Awụja ya gazie onye nọ na ụzọ na-agba onwere mmiri nkwado n'ọja agwa gị si the same government ala gwakwara ha sekreti ha pụta agaghị ijikọ mgbe otu agaghị ijikọ aka ha pụta then gọọmenti rụakwanye ọ na-arụ ọnwa adịghị mere ihe ọtụ nwere anyị jiri adị mara atụ ndị entrako ga-adị ka ndị polisi mara ensat mere ịkọ akọrọ ha bụ ịkọrọ nga agbadala nwere a ga-atọ ụzọ dị egwu iji pụta n'ikere ebube eme disọt bụ mmadụ enweghị gwara gọọmenti anya ya gọọmenti chọkwatala akwụsị dis mọnin agaghị akwụsị so gọọmenti na-ewu ọnwa ha nọ ahịpụ onye nzuzo gwanye ọrụ ndị agaghị mmadụ akpọkwara pampa ọhụrụ mere ha ọ dị mma ya gaziri gị Awụja ị na-ekwu na gọọmenti kwesịrị ịbịa n'ihi na enweghị ihe gbaragharị steeti Imo dịkwanụ nta nyere iji mee ụdịrị ihe ndị ahụ nke na gọọmenti agaghị ama banyere ya ọ dị mma nke ahụ nke na-ekwu n'ụtụtụ nke ahụ bụ ntụnye gị Awụja Ịbọlachi ndewenu nwanne m Dikin ya gazie anụ m na eji nna m bụrụ ogbe na akpọ n'ụtụtụ a ọ dị mma bụrụ ogbe city of progress ana m ekwu n'ụtụtụ a sị ndị ntrakọ mamị ma ọrụ ha gburu gọọmenti ekwesịghị itige ndị agburu gọọmenti bifo ha na-arụ ọrụ na gọọmenti igede aplikeshọn gọọmenti enyo obi megata arụdị ọnwa gọọmenti anaghị etinye mmadụ n'ọnụ nye mmadụ chiakema mmadụ ezinụlọ na Douglas a na-arụ ọrụ ipere m aka ka ụmụ ndị na-ere ihe ma ụmụ nwaanyị onye dị iwu ga-ewere ihe de ya ahịa akpama ya bịa nkwụsị ga-agbara ya ewere awụgide dị ya onye ga-akụ ya azụ ya awara iche iche ha nwụchara ya ama mkpesa ebe nwere ikikere mkpa onye ga ha akụ ya kụdị ya n'ala a na-ebe iburu motoro ndị asị nwa gị kọsụ azụwara gị ihe ebere nwa na nwunye kọsụ gosuru ha nwere ga-enwe mmadụ pleti nọmba gị kara gị bụrụ gị jeme anyị ga-agbapụ n'ala Owerri gọọmenti weredu ndị gụrụ akwụkwọ ndị mara anya asụchiri amachi na ọrụ na-ewuru ume ndị agbụrụ ya gaziri gị Dikin ị na-akpọ oku ka enyocha ndị a na-ewe n'ọrụ gọọmenti n'ihi na ọnwe mmadụ ndị ga-arụ nwere ike ịrụ ọrụ gọọmenti na ọ dabaghị adaba nye ndị agbụrụ ọrụ gọọmenti ka ha rụọ ọ dị maka mụtinye gị n'ụtụtụ taa Dikin ya gazie Bọlachi nwanne m ya gaziere gị Ịbọlachi ọ nọ nso ọ nọ nso ka ọ dị n'ebe a taa ya mara gị mma aha m bụ Chukwu onye Igbo Charles abụ onye isi obi isi nke LGA ọ dị mma Chief gaa n'ihu igwe ewu na-ata onye nwenu ọbụla na-eme n'Imo steeti ọ pụtara na ndị a na ike ha aka n'ike gọọmenti kedu ihe mgbe niile ya na n'ugbo ozugbo ebere ewe adịpụla ebe ụtọ masị ha kelele a na-egosi na anyị nwe ụmụ ha kpụ jijuo eriwa peji onye ọbụla anyị na-ekwu ndị yahoo onye ọbụla nọ na ọdụ nke ebe yahoo ga-enweta ego baa ji iwe ahụ mana anyị chitekwara atụ na anyị ga-emecha ihe ndị a niile adị end ị ga-emechakwa ụwa alawa aghara ndị mmadụ ha were nwayọọ chọwa ego ka ọ dị ihe enyere ndị Igbo nsogbu mụrọba ndị nọ n'Imo steeti tupu ha kpachara anya ha kedu nke mmadụ ga-eji otu anyị eleta ihe ụmụ mmadụ dị ọga etu obi ọma wuru obi udo n'ekpere ma ọhụrụ gị jee ma ọhụrụ gị iweta ihe mmadụ gị zọbịachi eme ma otu ọmachiri gị n'ihi na ibute ego baịta ahụ ọta ahụ Igbo adịet Chineke bere ha ebere 107.3 Darling FM, the People's Radio.
ị chọrọ stone coated roofers
ọ dị mma n'ihe anyị bụ igbo eziokọ nketa dịka na-atụle ihe banyere ndị ọrụ Entraco bụ ndị a kwụsịrị ọrụ n'afọ gara aga ịpụta n'okporo ụzọ bịa ọrụ ọrụ ha mana ka ọ dị ugbo ha lọghachila azụ n'okporo ụzọ dịkwa ka a nọrọ n'oge ahụ nye iwu ka ndị uwe ojii nwụchie ndị a ọ bụ ma ahụ ebe ha na-emekpa ndị mmadụ ahụ n'okporo ụzọ mana ka ọ dị ugbo ndị mmadụ na-ejere nnọọ mkpesa n'ebe ọ dị ukwuu ụfọdụ ndị si na ha hụrụ ebe ha na-emekpa ndị ọkwọ ụgbọala ụfọdụ ndị si na ha hụrụ ebe ha nọ n'ime ogbe na-enye ndị na-ere ahịa nsogbu dịka nwe m jikwara anya m hụ ya ụnyaahụ ebe anyị na-adị n'ụtụtụ taa gịnị ka nke a pụtara nye ụmụafọ Imo bụ ndị ha na-emekpa ahụ a n'ebe ọ dị ukwuu kwa ụbọchị ọbụla tụmadị ndị bi n'ogbo were mepere emepe 08150501073 bụ akara ekwentị anyị gịnị ka a ga-eme iji hụ na ndị a kwagharịrị ihu n'ọnọdụ ọrụ ha 08150501073 Ịbọlachi dike dị ọra mma Ịbọlachi chief n'ọsọmụgọji ya gaji tụbọrọ gị ya gaziere gị nụ aha nwụ chief Bright Agụ ọ dị mma ana m esikwa n'ọha bere London nọ n'ụbọchị ma ha ji akpọ ndewo ihe anyị nọ n'Imo steeti ka bụ obodo ama nka na-eme elee ka mmadụ ga-eji gama n'ụzọ ahụla m ya n'anya m ebe agadi nwaanyị bụ ihe n'isi ọ gaji ịchọ ihe ọ ga-eri ndị kpọrọ onwe ha ndị Entraco egide ya hapụ ihe o bu n'isi mebisichaa ya ụmụ nwaanyị kpọ nwa n'azụ ha na-akpụ nwa ihe onye ọbụla agba nkịtị ama m na o nwere mgbe e kwuru ma ọ bụ na n'ụlọ mgbasa ozi a ụda ndị na-efe si na onye isi obodo onye isi Imo steeti na-achị anyị nna ịpụ obu ụzọ dị mma mekiri ndị emechi adị ọnwa eziokwu mgbe ahụ ya nwụrụ ma onye hụrụ ha ikikere gagharị nwatakịrị gbawa ndị mmadụ ahụ ekwesịrị ịpụnye ya anya amara olee otu mmadụ ga-esi gaba n'Owerri nwanne m nwoke abalị ole na ole gara aga na Douglas o si na paaki pụta ndị mmadụ agba nara ya ego ọnwụọ n'abalị ihe a mere njide ndị mmadụ nọcha na-elu onwe onye tinyere aka anara ya ego mana ihe a ga-emezi n'Owerri wu ị na-akụgbu ndị aka aja ụcha agba nkịtị ihe eruokwala mgbe anyị ga-apụ isicha ọ bụrụ na asọmta katidral anya agbakọ ọya pụtisipu protest ka gọvanọ mara na ihe a na-eme na-ewute anyị n'ihi na ihe ọjọọ mere otu onye emere ma ibe ya ọwụtụ ha m n'ọnụ aha wụ Chief Bright Agụ ya gaziere gị no Chief Bright Agụ maka ntụnye gị n'ụtụtụ taa ị na-ekwu ka ndị a kwarịta ihu n'ihu ọrụ ha n'ihi na usoro ọrụ ha jọrọ njọ n'ebe ọ dị ukwuu dịka ị na-ekwu na ọ nọrọ gị n'ihu mee n'oge gara aga ebe a nọ na-emekpa ndị agadi nwaanyị ahụ bụ ndị na-ere ahịa n'okporo ụzọ site n'aka ndị ọrụ Entraco nke ahụ nke na-adabaghị adaba n'ụzọ ọbụla Ịbọlachi nwanne m ya gazienụ ya gaziere gị onye nke m JP Clark ọ dị mma JP Clark ewechala ya gaziere gị nụ ndewo ntịrịtị ọnụ bụ isi akụkọ nke si na ụzọ dị mma gaala Abuja kelee Buhari maka ihe na-ekwu n'ụtụtụ ahụ ihe banyere ndị Entraco ụlọ ọrụ Entraco a na-ekele onye isi n'Entraco ugwu McDonald Ebere gaa n'ihu ajere m Douglas ụnyaahụ nke bụ eziokwu ọ na-arụ ọrụ Douglas street na Douglas eredusola to a bearable minimum ndị ahịa abacha na nwere ndị a na-anọbụ n'ụzọ enwere ebe ibicha ha n'ime ụbọcha ha ụka ka o jikọta ha batacha n'ime ala enwere ala n'opozite ileta pamiso ebe ihe anọbụ ya mụkpụ ebe maka ọrụ nweburu ala bifo so if you ask for more about Mausa, in fact, I was very, very happy. But to see more organized, this trade had the same with all the before. So I created a Magnolia, the Brahma, no one than the Entraco. So it's actually pretty well. I think you can gradually, Yana Panipa. Ndewo ya gaziere gị ị na-ekele onye isi ndị ụlọ ọrụ Entraco maka ihe hụrụ na Douglas kpọmkwem mana ihe na-ekwu n'ụtụtụ ahụ ihe banyere ndị ọrụ Entraco ịlọghachi n'ogbe dịka a chụpụrụ ha n'ogbe kpọmkwem n'afọ gara aga n'ọnwa Ọgọst afọ gara aga nọrọ chụpụ ndị a n'okporo ụzọ ndị nwere na steeti Imo tụmadị na mpaghara Owerri mepere emepe si ndị a apụtazila ọzọ n'okporo ụzọ bịa ija ndị mmadụ dịkwanụ ka gwara ndị uwe ojii n'oge ha si ụnụ hụ ndị a n'okporo ụzọ nwụchienụ ha n'ihi na ha na-arụ ọrụ n'ụzọ iwu megidere mana ka ọ dị taa
ndị alọghachila azụ n'okporo ụzọ anyị ha ndị nwere gburugburu Owerri mepere emepe na-enweghị ụdị ọkụ ọbụla mapụrụ n'igwe mgbasa ozi jikwuo silekwenụ na ndị a na-alọghachite azụ n'obodo ya mere ka ọ dị ugbu a anyị na-ajụ kedu kono siri hụ ihe a taa na steeti Imo kedu ihe ọnọdụ a na-egosi n'ebe ụmụafọ Imo nọ ya bụ nlọghachi ndị ọrụ Entraco n'ogbe ndị nwere na Owerri mepere emepe 08150501073 bụ akara ekwentị anyị. Bọlachi alo nwanne m ya gazienu ndewo onye nke m ka nwere ike eziokwu yesterday o mere m n'anya ibi ndị ụgbọala nchi ha jidere ejide ịghọtara ndị akpọga Entraco understand ha ji obi ọjọọ n'iwe pụta bikos inwe ike ndị agha mpụta ha maka inwe ike ụkwụta ya ga-apụ ọbara ya fụ ofu mana moto na pakin na ụzọ so ha dabe ejighị ịghọtara gị kwụsị ike ha kụwa gị deten moto niile ha jiri gaa na Entraco ọfis ha garuo some change so one way so 25,000 ịghọta onye kwuo abịa ọgụgụ ahụ so ịgakwanụ ha dịghị ọsọsọ 5,500 ịrụwadịrọ 4,000 ha ga-atụpụ ụgwọ deten that onye ITC sefe paki yesterday emebe offload ha jiri ya ịghọtara ITC kwa Imo steeti jiri ya butere ga ndị ITC abịa yesterday ka ajọ ọgịnị ha jirikwe ndị ITC ji ofu moto ha mechaa ya letịchadị ụta ya ba ọgụ ọwụtesa ndị n'ọrụ ọrụ n'Imo steeti so onye ọba ahụ ka ewu eziokwu ya egbuo so ihe anyị na-ekwu asị ha rụrụ ọrụ bụ ha jiri obi nwa ya rụọ ọrụ bikos ochi na ama kama responsibụl ewere ndị civil defense anything wetụrụ ugwu n'ọrụ hapụ agbụrụ ya bikos wọnde kwa ị ga-anụkwasị efu mma na ọgụ ndị draiva pa ha ọgụ emerụ mmadụ ahụ ọ dị mma ọ dị mma gị na-ebisiri kpọ anyị nụ esi m nnekede aha wee Emeka ọ dị m ya gaziri gị nụ ịhụla anya akwụkwọ otu ya ha anyị na-ekwu maka ya ọ na-ekwu na na-enwela ndị nke ọ bụ ejide gị n'ebe ahụ ịchọ express ga-akwụ 5,000 naira 5,500 naira ma gacha ọkwa ndị chọrọ ịgazi ọfịs ga-akwụ 25,000 naira maka ebubo ịgba one way na ahụla anya ya ndị ọrụ Entraco ka ọ dịwakwa nnọọ Entraco ọ dị ma 08150501073 Ịbọlachi nwanne m good morning. Ya gaziri gị nụ gị na-ebisi akpọ anyị aha m bụ Michael. Ọ dị mma isi ebe ọ dị mma gaa n'ihu n'ọdụ ihe m na-ekwu okwu ihe banyere Entraco ndị obodo esikwana na ọ kwụrụ ala ha aka onye tụrụ ya ebe ọ bụla gọvanọ enyela iwu ahụ gara agafe ndị Entraco ha ebedo ụkwụla aka ha agajiziri arụ ọrụ ọ bụ ha aka gọvanọ ka ọ bụ gọvanọ na-achị ndị a na-asọwuchi nne na nna ha n'ahịa n'ọnọdụ Entraco ha onye ha bụrụ ihe ha azọ ya ụkwụ azụghị na ha na-azọ ihe ya bụrụ nwa ha ka ha ga-etiri aga-eme ya otu ndị wesịrị anyị gosipụta na ego akpa agwa mara na ọnọdụ nwanne anyị ha agbafu agbafu ihe gọọmenti gwa chịrịta ụlọ ka a hazie ihe e nwere ka ha tie ihe mgbe ọzọ ha ga-abata ha arụrụ ihe dịka gọọmenti chere gọọmenti achị chere ha agaala ibu na-edebisi ngwaahịa nne na nna ha nna pụtara na-achị ego iji wee nyekwara ha aka n'ime ezinụlọ ha dị iche iche n'ọtụ ihe dị otu adịghị mma ndị anyị kwesịrị ịdị na-eji akọdo uche na ịtụ egwu Chineke na-arụ ọrụ mgbe ọbụla ha na-ediri ha ọrụ ọbụla ha na-arụ ọ bụghị ịkwụwuchi mmadụ ga-eme ka ihe dị mma anyị bụkwanụ mmadụ ha sie mmadụ ibe ha n'obi ifo ha na-eme ha na-eme ha ndị na-erubere gọọmenti isi ọ gọọmenti tiri ha ọ bụghị ha tiri gọọmenti ihe m na-ekwu ọ dị mma nwanne ya gaziri gị nụ ịza kwesị na-erube isi n'iwu gọọmenti n'ihi na ọ bụ gọọmenti tiri ha ebe ahụ bụ ha nwa dịrị gọọmenti ọrụ ịhụla ya ndị ọrụ Entraco unu na-arụ ọrụ gbasoo n'ụkpụrụ iwu gbasoo unu ndụmọdụ na ntụziaka ndị dịnyere unu ọrụ unu emela ihe n'ike nke aka unu nke a bụ ndụmọdụ si n'aka onye kpara anyị n'ụtụtụ taa nye unu ndị ọrụ Entraco Ịbọlachi nwanne m ya gaziri gị nụ ọ dị mma Ifeanyị ya gaziri gị nụ MC Chibueze egbula m egwu nwanne m ya gaziri gị nwanne m ịhụna m na pọntaịs ebe onye a na pọntapụ pụpụ nwere n'aka ndị Entraco egburu ndị agbụrụ nọ na Imo steeti
ndị na-aga Owerri bujo na Intraco and a na-akwụ ha ụgwọ n'ọnwa a na-akwụ ha ụgwọ ọnwa a na-akwụ ha ụgwọ mmefu ihe ha rụtara n'ede ịdị sure? yes ya mere ha ji na-agba mbọ metara iwu meta iwu sọpụ ha ga-agbara aka ala ede sọpụ ha ga-enweta ego ha arụ nke na-efefere ya arụ meshọ na ha ji ego lapụọ ndị a ha na-eyi mmadụ egwu sometimes ha ga-dọji onwe ha ebe nwere utọn ha ga-zụtụọ na ji some of them ga-etida ka ifọ ịpọ ha enyere ha ha jipụọ ya ịga ka ha gara ete gị kemgbe ụzọ ọbụ gị si ebe a gị si ebe a ma eme anọ ndị otu ha ha sị gị si ebe a gị si ebe a ndị nke ọzọ amapụta ụlọkwọ gị n'ụzọ ejije gị ga-anweta ego for a day e were pụrụ ọnụ ahụ chiri ya ya bụ ha awụọla prezident awụọla polis biko anyị na-arịọte gọọmenti ka o lebara ndị trọmp anya ha bụrụ akarịla n'ime ha ọ gaziri gị nụ MC Chibueze ị na-ekwu na agbụrụ akara n'ime ndị ọrụ Intraco ị na-ekwukwa o na ndị a anaghị akwụ ha ụgwọ n'ọnwa na ọ bụ ihe a rụtara n'ụbọchị ka eji akwụ ha ụgwọ ya bụ kọmishọn ya dị mma nke aka ga-eme nyocha banyere ya dịka oge na-aga banyere ụlọọrụ ndị Intraco ọ dị maka nyere okwu ikpeazụ tupu anyị nwee ike nabata ndị ọbịa ga n'etiti anyị n'ụtụtụ taa na nkeji 10 na-abịa abịa ị bọọla chi ndewo ụtụtụ ọma ya kazie aha gị na ebe isi akpọ aha bụ onye ahụ nke nọ n'agwa nne na ọrịa ahụ Chineke nyere anyị aka mgbe ọbụla chi hụ ụwa ewerie ihe niile nọ n'aka Chineke ọ bụ o chere ọ dị mma nwanne m ya gaziri gị nụ ị na-akpọ okwu enyemaka n'aka Chineke mana heaven helps those who help themselves ma ọrụkwa ndị bekee ọ bụ onye kwe ebe o si arịa ya achọ ọgwụ gbanye ya ebe o jiri dị mkpa na aga na-arụtụkwa ụmụ ihe ndị aka dịka ha si aga n'obodo iji hụ na ndị ọdịnaka mere ihe ndị kwesịrị ekwesị mee ihe ndị dịrị ha n'aka ọrụ ndị a jinyere ha na ọrụ ndị anyị kwuru dupu ha n'ebe ahụ iji hụ na ihe kapụrụ ụmụ afọ Imo nakwa Naijiria niile n'ozuzu oke mma ọ dị m onye ọma ka ọ dị ugbu a aga nabata onye ọbịa pụrụ iche n'etiti anyị bụ onye si n'ụlọ ọrụ